God have mercy upon us. Kedu mbosi ma be ka nwete nwaanyị ebe a oge ọbụla m bịakwara na nwaanyị amụkwana mgbe m ji abịa kpọchi shọpụ na ihe mma kpọchi shọpụ ata nwaanyị a ga-eji m ụgwọ shọpụ na-agbagharị every time nwaanyị abịa o jide m ụgwọ ọgwụ ifuru ịmara imere mmadụ onye ọma na-afịa nwaanyị a ji m ụgwọ shọpụ oge ọbụla ọ bụ jidekwara na m ụgwọ shọpụ nna abịa nwago mgbe m ji abịa ọgba ọsọ amama na-abịa na nna abịa ọbịa gwara n'ọgba ọsọ mana nwaanyị a mma akpọchi shọpụ ọ bụrụ ihe niile ka a na-ekwuru ọrụ abụ nwaanyị akara bụ onye ala o nwere eresi m na nwaanyị akara abụrụ na m gwara eziokwu nwaanyị akara oge ọbụla ọ pụtakwara na landlord ọsọ na landlord ya na-anara akara landlord nwaanyị akara chọrọ ibu ihe rice ọsị na ọ na-anara ya akara aka landlord nwaanyị akara chọrọ imere ihe nwoke rụ ụfọdụ kilo ole ma ole nọ n'ochi a ka nwaanyị na-eyi akara n'iru bie si ọ na-anara akara aka jukere m akara aka nwaanyị akara na akara aka landlord ke nke ka mma Jesus is Lord. wee pụta n'ụtụ ebe nwaanyị akara na-akọ na landlord na akara aka mma gosila akara landlord nwere oji akara aka ya ebe akara aka gbara ụka Hey! Aye mi tèmi bá mi. Okay, ya bụ nwaanyị akara mana ọgbasa anyị a na-ekwu n'eziokwu anyị na-ekwu eziokwu adịka iberibe ka ọ dara mana achọghị m ikwu maka ihe ọzọ bikos na ịma na ndị mmadụ na-emeke datin ọgaranya mere ogbenye ihe ọma na sị na ọ nara akara aka gịnị ka ịbụ na ọgaranya emezi n'obodo nwaanyị na-ekweghị eziokwu ọ na-ebe akwa ọ na-atụ asị ọ na-ebe akwa ka ebe ọ na-adị Jesus is Lord. ị chọrọ ije mitin ijebe mitin na ihe mebu na mgbe mesịara mma abịakwa na nke eni ghọta ihe a n'ebe anyị No.